Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị hiro n'izu ụka. Onye kọpụtara ya bụ m, Ọsọndụ Chukwuebuka. N'ihi igbu ọchụ na mmetọ ugwu ruru ụmụ afọ ala anyị n'ime mba South Africa, onyeisi ala Tinubu ajụla izute ndị nnọchiteanya mba South Africa bụ ndị onyeisi ala Ramaphosa zipụrụ ndị gwụchara ala anyị na Fraịde gara aga iji nwee mkparịta ụka n'etiti ha na onyeisi ala Tinubu. A dọkpụrụla onyeisi ala Tinubu na gọvanọ Okpebholo pụọ ụlọikpe ukwu etiti ugbu a n'ihi nchekwa ndụ Peter Obi. Ndị ọkaiwu mmadụ abụọ ahụ mere mkpesa n'ụlọ ikpe mana achọ ka rụgide onyeisi ala Tinubu inyepụ Peter Obi n'egbughị oge ndị ọrụ nchekwa ga-echekwa ndụ ya. Ha mekwara mkpesa megide gọvanọ steeti Edo Okpebholo maka ihija ndụ Peter Obi n'oge gara aga. Ụlọ okpukpe atọ nke ụmụ akwụkwọ bi na ya n'Oko Polytechnic nke steeti Anambra akụọla afọ n'ala ugbu a ma lụọ ụmụ akwụkwọ ndị nọ n'ime ya bụ ndị a pụrụ ịnụ olu akwa ha n'okpuru aja ụlọ ahụ dagidere ha dịka ha nọ ebe a na-akpọ oku ka gbọtara ha ọsọ enyemaka. Maka ọ dị ndị ọrụ gbata abụpụtala ozu otu nwata akwụkwọ nwaanyị n'okpuru aja ụlọ ahụ. Njinji a jiri n'etiti abalị ụnyaahụ. Ndị omekome na-eyi ndị ọha egwu awakpola Southern Kaduna ọzọkwa n'obodo Naridom n'ọchịchị kansụl Karụ nke steeti Kaduna. Ha nọrọ n'abalị ụnyaahụ mụnye ọtụtụ ụlọ ọkụ ma gbuo mmadụ ruru 30 ndị gụnyere ụmụaka na ụmụ nwaanyị. Onye ndu otu IPOB Maazị Nnamdi Kanu achụpụla kpamkpam onye ọkaiwu ya Ifeanyi Ejiofor pụọ n'ọrụ nnọchiteanya maọbụ ikwuchite ọnụ ya maọbụ nke ndị ezinụlọ ya maọbụ nke otu IPOB. Onyeisi ala Tinubu enyela ndị agha soja, ndị uwe ojii na ụlọ ọrụ ndị nchekwa ndị ọzọ ntụziaka ịchụso ndị omekome ahụ gburu ọchụ n'ụbọchị ụka gara aga n'ọchịchị kansụl Karụ nke steeti Kaduna ma hụ na nwụchiri ha niile ma taa ha ahụhụ dabere n'iwu. Ụlọikpe mkpegharị nọrọ taa chabụ ikpe n'okwu nkọrịta nkọ iwepụ aha pati ADC, Akụkọ na pati atọ ndị ọzọ pụọ n'ukwu akwụkwọ ụlọ ọrụ INEC. Ụlọikpe ahụ kposara akwụkwọ mkpesa nwere megide pati ise ndị ahụ maka ọwa ya dịka nke na-erijughị afọ. Ọzọkwa, ụlọ okpukpe abụọ akọọla afọ n'ala na steeti Ogun dịka ndị ọrụ gbata gbọpụtara ozu mmadụ atọ ma zọpụta ndụ mmadụ 12. Ndị uwe ojii anwụchiela otu nwoke obi tara mmiri aha ya bụ Ụkwụ Aja bụ onye na-akwọrọ ụlọ ọrụ Abia City ụgbọala n'ihi kpachara anya gbuo otu onye njem ọkwọ n'ụgbọala ya site na steeti Lagos aga ala Ọnịcha. Akụkọ anyị nwetara na-akọwa na nwa amadi ahụ nwere nghọtahie n'etiti ya na otu onye njem ọkwọ n'ihu ụgbọala ya bụ ebe ọ nọ fụ ntụtụta na ọ ga-emesi ya ike. Oge ha rutere Ijabode, ọ kpachara anya tinye ụgbọala ya n'ebe ahụ onye njem ahụ nọ n'ihu nke sụkọrịtara ihu ya na tipa n'otu ebe bụ ebe onye njem ahụ nọ ma nwụọ pee ebe ndị ọzọ nwetara mmerụ ahụ. Ozugbo ahụ Ụkwụ Aja buru akpa ya hapụ ndị njem ọkwọ wee gbalagaga obodo ya dị na Mbaise bụ ebe ndị uwe ojii gara ma nwụchie ya. Osote onye isi ala n'oge gara aga Atiku Abubakar akatọọla onye isi ala Bola Tinubu maka ikwu na ya dịla njikere ichepụ ya n'ọgbọ mgba etiti ya na ndị niile na-achọ ịzọ ọkwa onye isi ala n'afọ 2027. Atiku kọwara okwu ọnụ ahụ dịka okwu ọnụ nke nwoke mmeri na-eri bụ nwoke na-achọ ụzọ ikpuchi ọdịda ya niile. Ndị bishọp ụka Katọlik ala anyị agwala onye isi ala Tinubu n'eze warawa na obi erughị ala n'ugbu a n'etiti ndị ụka Kraịst n'ala anyị n'ihi nhọrọ ya imekwa onye alakụba osote ya n'oge achụmnta ịzọkwa onye isi ala afọ 2027. Onye sinetọ ụlọ omeiwu ala anyị Adams Oshomole akatọọla onye minista ọrụ Dave Umahi maka ịga n'ihu achụso ọrụ ngo okporo ụzọ ndị ọhụrụ ebekwa na ọtụtụ okporo ụzọ agwara bụ ọchịchị etiti inwe nọ n'ọnọdụ ndakpọ na mmebisi bụ ụzọ ndị gụnyere nke Asaba, Warri, Auchi, Okene na ndị ọzọ. Ọtụtụ ụmụafọ ala anyị etoola nweta onwe n'ala nakwa obi umeala nke Maazị Peter Obi dịka ọ nọrọ ụnyaahụ zipụ ozi ekele ncheta afọ ọmụmụ nke aka na-achị steeti Anambra Charles Soludo na-agbanyeghị na n'abalị ole na ole gara aga bụ n'oge ncheta ọmụmụ afọ nke Peter Obi hiri odo na gọvanọ Soludo gụnyere gọvanọ ndị ọzọ na mpaghara South East ewezụga Alex Oti nke steeti Abia enweghị nke zipụrụ ozi ekele ncheta ọmụmụ afọ gaa n'aka Peter Obi. Onye ga-eji aha pati AAC zọkwa onye isi ala n'afọ 2027 Omoyele Sowore akatọọla onye isi ala Tinubu maka ikwu na oke agụụ n'ime mba Naijiria na ọrụ ike mgbe a mụrụ ya bụ okwu o kwuru n'oge ya na ndị bishọp ụka Katọlik zutere na nso nso a. Omoyele Sowore kọwara okwu ahụ dịka nke onye ndu na-amaghị aka nri ya na aka ekpe ịchọta ogbugbo nyere oke agụụ. Ọnụ na-ekwuru Maazị Rabiu Kwankwaso bụ Ladipo Johnson akọwala ugbu a na ọ bụ ezie na enwere nkọrịta nke dogadoga ọkwa ọchịchị n'ime otu nkwado Peter Obi na Kwankwaso OK Movement ma rụtụ aka na Maazị Peter Obi agbarụọla ihu maka nke ahụ n'ihi na nke ahụ pụrụ ịkụnyere otu nkwado ahụ ụkwụ ọjọọ na-achọmnta ha inweta mmeri n'ọkwa ntụliaka elu afọ 2027. Nwanne nta aka chịbụrụ steeti Ekiti Ayo Fayose bụ Isaac Fayose agbarụọla ihu banyere ọnọdụ ekpugharị nnama agagharị n'okporo ụzọ ndị dị n'Abuja ji arịgorola ọjị ma kwuo emo na ọ bụ naanị nnama ndị na-agagharị n'Abuja bụ ha meriela onye minista Nyesom Wike n'Abuja. Ndị uwe ojii steeti Abia anwụchiela otu onye ọkpụ isi n'ala Ụmụahịa aha onye ọkpụ isi a bụ Emeka bụ onye achọpụtara otu ite aja nke nọ n'ime ụlọ ya bụ nke ntutu isi ndị mmadụ juru n'ime ya. Ndị uwe ojii na-ekpe ebubo ugbu a na o ji ite aja ahụ eme ọgwụ ego. Ndị uwe ojii wụchara n'ụlọ nwa amadi ahụ oge o yichachara ndụ onye agbata obi ya Johnson Ikenga bụ onye nke gara mee mkpesa n'ụlọ ọrụ ndị uwe ojii. Onye isi ala Tinubu adọọla ndị gọvanọ steeti n'ala anyị ọdụ ka ha kwụsị ịrụnye ọrụ ngo flyover gara gara ma chewe ihu ha ịrụnye na ịrụzi okporo ụzọ ndị dị na steeti ha iji kwalite obibi ndụ ọha na eze ma mee ka ọ dịrị ndị ọrụ nchekwa mfe ịbanye n'ime ime obodo dị iche iche. Ọchịchị etiti ekwuola na ha amapụtala atụmatụ ịkwụsị ịkwụpụ ego enyemaka sọbsidi ọkụ eletrik malite n'afọ 2027 iji hụ na ọnọdụ ọkụ eletrik ga-adịnyekwu mma. Ọchịchị etiti gara n'ihu kwe nkwa na nke agaghị akpali ibugo ọnụ ego eji ama ọkụ eletrik na nso nso a.
ndị ezinụlọ onye isi ala n'oge ndị agha egburu n'ike Johnson agụghị iro nsị agbakọla ọchịchị etiti ka ha rịọ ha ezi mgbaghara ma kwụpụ ha ego iti aka n'obi iji hụ na e meziri adịmma nke emebiri emebi kemgbe afọ 58 egburu agụghị iro nsị bụ onye nke egburu n'ihi ebubo ụgha na o so na atụmatụ igbu ọchụ na nkwafu ọbara ndị ndu ọchịchị ala anyị bụ nke hiri ụdọ n'ọnwa Jenụwarị afọ 1966. Ndị uwe ojii steeti Abịa nwụchiela otu nwoke n'okporo ụzọ awara awa Opobo n'ọchịchị kansụl Obingwa na Alaba steeti Abịa bụ onye n'ihi esemokwu dapụtara n'ezinụlọ ya sitere n'otu ụlọ okpukpe ụlọ elu n'ọdụ ụmụ ya obere abụọ mana achọkwa ịtụda nwunye ya bụ oge ya onwe ya siziri n'elu ụlọ ahụ kwa afọ n'ala ma nwee nnukwu mmerụ ahụ. A kpọjiri ụmụaka abụọ ahụ n'ụlọ ọgwụ iji nata ọgwụgwọ n'ihi mmerụ ahụ ha nwetara. Ọgwụ bụ akụkọ ndị hiri ụdọ n'izu ụka a. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.